Baba Ine me moye wa yi no pade Iju wa shina Ine me moye wa yi no pade Iju wa shina Ine me moye wa yi no pade Iju wa shina karaka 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 Iju wa boye na sia Iju wa shina karaka Iju wa boye na sia Iju wa shina karaka Iju wa shina karaka Iju wa shina karaka Abe wa shina karaka Iju wa shina karaka Ayo Abe Anu manu ko si ada Iju wa shina karaka Esi shikano bugana Ikeji yero Ekana kwalo mo ike Chiri yelu ke ike shi ike na ekwe ya nko ya oso Ihe ndi si ni Iju wa shina karaka Oye na takarake Oye na takarake nenu wanu debiteka Kipure bukodo Odebiteka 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 Bao weteke Obiara kebye anunke Okasi wede Okasi wede Ikoro bi okasi wede Oye wekwere nchi onere Ona boye wekarake oduko bu obu mana obu obu Achiri no obu owe na obi eweka Ewe no wi he job ke maro Iya Ade jibika ateko yagibo Etiopika ateko Etiopika ateko Ade bitona na weri wenu Anu je bitona na weri wenu So we have mara na shinenu agbata wana Obi ikwozu Obi ikwozu ka ade bitona agbata wana Ashade he wakana no sabwere no sawa Oye tume ego n'ike n'ụwa King of traditional highland Ọbata ego ike Ọ ga-anakwa n'ike Ikwuru bụ ka ọ dị Ihe chichi na mmadụ ga-abụ ka ọ ga-abụrịrị Onye ukwu ya emetighe Onye ajọ mmadụ emetighe Ị na-eme mgbe onye nwanyị nọkwa n'ekiriko Ị na-eme mgbe onye nwanyị nọkwa n'akwụkwọ Ị na-eme mgbe onye nwanyị nọkwa n'ekiriko Ị na-eme mgbe onye nwanyị nọkwa n'ekiriko Iju wa shina kareka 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 Ebe Yaha Eyi genti ka ngwa gị ihe ndị sigi na iju wa shina kareka Wawa hoku Yeah Okolobi ọkụ na anọ Ebido m egwu mụ na Chimukwuru ka ngụwa Ikwuru abụ ka ọdụ Mgbe m na-anụ ọrụ aka Mgbe m na-anụkwa n'ebiti Yaha Emeketele m wee bido egwu a ụfọdụ wee chịwa m ọchị ụfọdụ wee kwuo okwu okorobịa be anyị afụka na-egwu jee n'ụwa ọrụ nwoke da na-egwu ihe kpara ya amaghọ Chineke na-eme nke dị ya mma egi bọ mụ na egwu wee mewe ikorobịa eji m egwu m wee jedowe ikorobịa onye ntị egwu wee bịa nụ nke ime ihe ọ ga-asị m okorobịa anyị na-achọ ndị amaara ebe anyị na-achọ ndị tiri egwu ndị amaara ebe ha ndị egwu ha na-aga afịa ndị egwu ha na-egwu egwu ama Chineke na-ese plan mana okorobịa ọkụ na-anọ ike agụwa m n'iti egwu na-eti adụ na-etikwa egwu ma yọkwa olisa ndị mmadụ wee kwuwe uwe ihe dị ha n'ọnụ mana ọ bahọ m na ntị maka na afa m gbogbo n'ọgụ ọnụ kwuwe mmadụ kwuche ihe chukwu eme uche Chineke wo igbo ogodo eke ya ndeye n'odewe mụ na egwu anụwa omobuwere aka yelu m eka omobu wee kpọọ m okorobịa etielu m egwu dịkarị egwu omenala anyị okorobịa abanye omenala egwu wee sa n'ọkụ egwu wee gawa ndị mmadụ ekwuwe ịmakwa na ọbịa ya ga eka egibọ yasị abịanyegokwa eka mana oge ntị egwuje Ọnịcha ịbụkwanụ m ya mgbe ahụ oge ntị egwuje Legọs bịa anyị makwanụ m na ya oge ntị egwu ejedu n'ọgụ ete Enugu egwu onye kwere egwu ikorobịa ịmanụ mmadụ bụ chi ibe
ihe na-atụghị n'ọnụ bụ na oyi ya akaghị aka bịa oyi ya akaghị bịa ihe niile agawa ya ewelu m egwu m jegwu Music Planet egwupụta egwu ya bụ egwu wee gawa aba ije ụwa si n'aka n'aka ije ụwa si n'aka n'aka ọbịa ka anyị mee ya ka anyị gwere ebe chike nọkwa ebe a esi maka n'obe anụmanụ ya nwata agba otu swalụmut ọ bụ uche ije ụwa si n'aka n'aka omenala maka mmadụ onye roze kwa asụsụ ha onye roze kwa asụsụ ha ọba mmadụ ka o si ada ha bụ okorobịa ọkụ na maka na ka esi eme n'ụwa bụ ka esi eme n'eluigwe ha sịrị na ihe mọtoro n'ụwa ihe ebedoga n'eluigwe anabatara n'ụwa na ihe anabata ha bụ ya elu ọmụ ugbo eze ọkụ na-anọ safere n'ọsọ agbụgba obodo ọ bụ na were mmiri ha tụrụ eze adịghị mma anyị bụ ụmụ eze were n'ome ọ na-abụ anyị weta anya ezi adị anyị ọ bụ okorobịa decha asọwa asọ ị na-echekwa onye ọ dawa ka ọ nụrụ ana onye chef bụ ụzọ wute ịchụkwara ewude bụ onye chef bụ ụzọ wute ịchụkwara ejide bụ onye chef bụ ụzọ jide uche onye adịghọ n'izu n'ihe eme ha na-asịrị n'uche onye adịghọ n'izu n'ihe eme ha ọkwa gụbụ onye arụ ihe atụ oyi ga-ebu niile ebite aka onye egburu n'uchi ebu mewere ụzọ gbuo ya mmadụ abụga Chukwu ya ị na-asịrị mmadụ abụ Chukwu Music Planet na-asịrị nkwu were egwu gawa maka na mmadụ abụghị Chukwu mere ọgụ gawa mana ihe onye metere n'ụwa ka a ga-eji kwụọ ya ụgwọ ọ bụ ọtọ bụrụ echi maka na obejeri ya maka na obejeri ya maka na obejeri ya jiji nna m anọ ọkwa ka ọ tụ
n'ịchụwara ewude bụ onye tepụkwa ụzọ Jai of come here, can a mother Bahosa Garichia. n'ịchụwara ewude bụ onye tepụkwa ụzọ weta Jai of come here, can a mother Bahosa Garichia. anyị ga-aka nụrị aka na mmadụ abụghị ọsọ ga-alụchi Jai of come here, can a mother Bahosa Garichia. anyị ga-aka nụrị aka na mmadụ agbaghị ọsọ ga-alụchi Jai of come here, can a mother Bahosa Garichia. ịmalụ ndị nke nụba anyị ndị be anyị agbaghị ọsọ ga-alụchi Jai of come here, can a mother Bahosa Garichia. ịmakwa ụmụ Igbo be anyị na ha agbaghọkwa ọsọ ga-alụchi Jai of come here, can a mother Bahosa Garichia. anyị ga-aka nụrị aka na mmadụ agbaghị ọsọ ga-alụchi Jai of come here, can a mother Bahosa Garichia. ọbịa ụmụ anyị nọ n'obodo oyibo n'uche n'ugwu ihe Ashade, yeah, ọbịa bụ ka anyị nụgoro elu yeah. anyị a ga-eji na anyị jere mba ga n'omenala Kim. ụmụ anyị dị nọ South Africa chachiri ukwu ihe egwu Shawu ha ya wuha. Ashade. anyị a ga-eji na anyị jere mba ga n'omenala Wawa. omenala n'ọmanụ mma Wawa. Na ye kwe. ọbịa asị na Igbo na-asị n'onu n'onu mana akpụ ụkwara okporo Ọ bụ nene. Akwa m okwu gwara ọbụrụ na ihe oyi a. ọbịa samara mewe asamara egwu anyị Nwoke na-anọ oge anyị ha ka mụrụ aka na mmadụ agbaghị ọsọ ga-alụchi Jai of come here, can a mother Bahosa Garichia. oge anyị ha ka mụrụ aka na mmadụ agbaghị ọsọ ga-alụchi Jai of come here, can a mother Bahosa ịmakwa Garichia. n'ịchụwa na-ewude bụ onye tepụkwa ụzọ wute Jai of come here, can a mother Bahosa Garichia. n'ịchụwa na-ewude bụ onye tepụkwa ụzọ wute Jai of come here, can a mother Bahosa Garichia. ọ bụ okorobịa ọkụna Yeah. Kim. onye na-achụ mụ na-eme na nkịtị Ọ bụ nene. egi kpọrọ Ashade, anyị eticheke n'omenala anyị esi n'ọbụrụ ikorobịa. Chineke biko ya kene m ọgwụ dị ka nke a ọ dị m mma Maka na aka nwụ onye mere ihe n'ụwa mma. ọ bụ onye gawa n'iga achị n'ọbụ ọgwụ Ihe a. ọ bụrụ na ọgaranya kpata ego nata n'obodo ọkpa ụmụ ogbenye kewe ha ego Asị na ọgwọpịa aka. asị na-anara akara aka a na-ana akara aka ogbenye Ọ bụ ka ọ ghara ọgaranya ọ bụ ya bụrụ ogbe. mana asị m onye na-eme ọgọ mewe ọgọ Ashade, onye na-eme ọgọ meziwe ọgọ ihe ikwuru bụ ka ọ dị. maka na ọ ga-amaka mma Ashade jaa. Yaha. ọgọ nọ na-emebu ụzọ Ikorobịa. ọgọ nọ na-ebu ndị mmadụ elu Ikwuru bụ ka ọ ọ bụ dị. ọkwa echi ọ bụ ọkwa echi ọ bụ ọkwa echi Ihe oyi a. maka na ihe ada akọ n'ebe ihe na-adị chachachachachacha ebe ọ tụwara na ọtụwago Ashade, ebe o furu n'ofugo ọ bụ nene. a sịrị m kama ọnụ na-eri eri ga-emechi emechi nke na-erigo wee ndidi maka na onye riwere eriwego Yaha. maka na ọ ga-emeche Chukwu agọzie ya Yaha. ihe ọ bụla ị na-eme n'ụwa gị gbawa mbọ ata na mba kawa obisa ọ ga-emeri ya Kim. ọnụ ị na-arụkpọ ya mkpanụ Chukwu ga-esi na egozie gị Ikwuru bụ ka ọ dị. ọ bụrụ na nkele ihe ha na-ekwu n'ọnụ gị bụ aga m eji ebugote ji Nna. Ashade aga m eji egwuru ezigbo ụlọ Ashade ikorobịa. Ikwuru bụ ka ọ dị. onye na-agbanwe ọnọdụ bụ omo Ọ bụ nene. N'obodo ya. omo bụgozigbo onye na-eme mma Yaha. mana onye na-akparị ya tabu onwe na nkwụ gbagbuo ya Ekewe. ọkwa ndị a na-ebu mmadụ na-asịrị m ụdị gbagbuo ụdị kpọkpụtawa isi akịrịtabukwu ajọ mmadụ Maka na ihe agba n'aka ọkwa mmadụ bụ ekwensu onye gbawa arụ kpata arụ ọ foto ọsị na ọ bụ ekwensu ọka onye bụ ekwensu Jiwakwa ya. Jiwakwa ya na ụmụ ojii. Aha, Ndị arụrụ ala. ọbịa Yaha. hia Abịa. Jemiri ukwute ya. oho ịgbasawa Ọ bee. onye gaba O siri mmadụ afọ anyị kwuru si asị O siri afọ tee. Ọ bụ egwu ndị nwa agwa. Egwu eji mara ụmụ nwa agwa niile. Egwu eji mara ndị Igbo. Yaha. Ikorobịa. Ọ
na ana m ebughị iwe n'obu ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa asịrị m na ihe mara eme na ana m ebughị iwe n'obu ana cha ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ihe mara ebe na ana m ebughị iwe n'obu anawa ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ihe mara eme na ana m ebughị iwe n'obu ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ihe mara eme na ana m ebughị iwe n'obu ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa egwu mmadụ echi na ana m ebughị iwe n'obu ana wa ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ihe ị mara ebe anyị ka umesiwe ya ike ihe mara eme na maka na oyi iwe na-akwụkwa n'ike oyi iwe na-akwụkwa n'ike ihe mara eme na ana m ebughị iwe n'obu asị m onye ukwu eje taa nkata ose ihe mara eme na asị m ihe ị mara ebe dị anyị ebughị iwe n'obu ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa asị m ihe onye mara eme ya ebu ugwe n'iwe n'obu ihe ana mara eme na ana m ebughị iwe n'obu anawa na mmadụ ga-ahụta ihe ọ mara eme ụlọ na-amị ọnụ ịwagwa ya onye ifere na-ama na-amị ọ ọnụ nawara ụkwụ ọkpa a na-agagbu ya ugwe ya na-ebu ya ọ bụ afọ ibere mmadụ ibe ọ na-echipụ ya ya ewepụ ya ka oke nkịta asị m ihe ị mara eme dị anyị ga-ebu n'iwe n'obu ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu maka na anawa ihe m mara eme na ana m ebughị iwe n'obu ana taa ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa egwu m mara eme na ana m ebughị iwe n'obu ana ya ihe mara eme na ana m ebughị iwe n'obu na anawa anyị ebe ị mara eme dị anyị ga-ebu n'iwe n'obu ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu abịa anawa iya abịa ikorobịa kim ahụ ha anya ikorobịa abịa chetewe ete abịa ya ose imehueke ose imehueke mmiri ukwu dị ihe mmiri ukwu dị ihe iya ọgọ ị na-eme ihe a ọ bụ chakịrị eyiwe na-echebiri eyiwe ọbịa chafọ idewe egwu afọ ide abịa ọ bụ yeha that is ọwa ikorobịa ọkụ na-anọ ọsa nwere na ọsa ụwa king of traditional highlight yeha iya ọ bụ oziri apụta ihe onye mara eme ihe ị mara ebu iwe n'obu ana ọ bụ ebe egwu Maka na iwe adịghị ahụ. jiri akwọ onye iwe dịdị ata ese igburu ebụ ka ọ dị ọfụ ikwuru onye iwe eji a na-alụ ọ dịdị ata ya ese ihe ọ bụla oriri adapụtakwa ete ese ndị nọ na-aga eyi isi ya maka na ihe mmadụ na-eme na obu na-aga njọ ọ bụ onye na-aga n'ihu obu a na-atawa ya achị adịghị ndị emereme emeghị onye isi ọhụrụ ọ gbaghị ihe ọfọ ọrụ ya ọbịa ikorobịa ọkụ na-anọ chanwụ ha anya ọ bụ egwu ndị nka n'ụkwụ egwu eji gbara ụmụ Igbo niile ndị na-asọ ọbara sọ itewe ọbara ọ bụ egwu anyị na-ajọ nshikiri ọ jọnahịrị mmiri ụkwa ya ji ihe ị mara eme dị anyị ga-ebu n'iwe n'obe anawa ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa maka na ihe m mara eme na ana m ebughị iwe n'obe ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa maka na ihe m mara eme na ana m ebughị iwe n'obe ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ya ji ebu n'iwe n'obe ana ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa onye iwe atagbu onwe na ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ya ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ana m anụ ka o si ada ihe mara eme na ana m ebughị iwe n'obu anawa ọbịa onye agaba esi igbo dị agaba ọbịa ikorobịa ọkụ na-anọ were ejewe ọ bụ egwu ndị be anyị egwu ụmụ nka na okwukwe ọ bụ egwu ndị Enugu steeti ọ bụ egwu ndị nwa awa egwu ndị ọ bụ egwu ndị Enugu steeti
wude bụ onye ji afụkwa ụzọ wude Jaya family kana mada ba hosa gariche. ịtụwara wude bụ onye ji afụkwa ụzọ wude Jaya family kana mada ba hosa gariche. okorobịa ọkụ na-anọ ma agbaghị ọsọ ghara chi m Jaya family kana mada ba hosa gariche. ha bụ ya Jaya family kana mada ba hosa gariche. ka ị ga-aga mụli aka na mmadụ agbaghị ọsọ ghara chi ya Jaya family kana mada ba hosa gariche. ka ya aga ma aka na mmadụ agbaghị ọsọ ghara chi ya Jaya family kana mada ba hosa gariche. Busy planet na ọgbaghị ọsọ ghara chi ya ọ bụ ya ejibọ aka mụli aka na mmadụ agbaghị ọsọ ghara chi ya Jaya family kana mada ba hosa gariche. ka ị ga-aga mụli aka na mmadụ agbaghị ọsọ ghara chi ya Jaya family kana mada ba hosa gariche. Obe Jaya family kana mada ba hosa gariche. Obe egwu ikorobịa ọkụ na-anọ ụmụ eze ọkụ na-anọ sagwe n'ọsọ ụwa. Eje na onye chi ya mere eze mmadụ afọrọ nna na-eye. ọ na-agba akpụkpọ akịrị akịrị akpụkpọ abịa Ihe a ọ bụ mmadụ na-eme nke Chineke a na-eme nke asị adịghị. Obe yeha ọ bụ ya ya yi na-ejege gị n'ime ikwu n'ihe mgbadakwuru wee sị ihe a na kama nwa dinta ga-ejide ya ọchịchị wapụ ụzọ ya na ya na-akpọ mgbe ya bụ ọsọ asị adịghị ndị ọjọọ mmadụ ama nweta anyị maka na a na-ene na-ana na ya sịrị m o tupu nwata na-azụ achasụwa ahịa asị adịghị ego mmadụ ama nweta ejidasị maka na achụwara ewude bụ onye chef ụzọ asị adịghị onye ọmọ na-ewudeghị ka ọ ha na-ele ụbụ onye n'obodo oyibo nọchie enyi ike Chineke ga na-agọzi ịnọcha ebe ahụ iwo n'ihe natawa iwo n'ihe natawa afọ ndị nọ n'ụlọ akwụkwọ n'ụdọ ka ha tụlete nwata ibe ya ga ya ọdụka egibọ asịrị m ọdụka ndị na-abụghị nwata na-agba mbọ egwu nwata na-agba mbọ ka ọ ga-ejitere ya na mma eje yiwe ọgwụ ebe niile asị m ekirịtabuo asị m ọkụ eluigwe gbalie gị ihe ga-ekwu ya n'ala maka na onye jere ofe na achịcha atụrụ ọkụ ịma na ha bụ ocheboko ọ ga-enete ya onete na ude atịrị omenjeri ogwe tatatata nna asị adịghị omenjeri ihe tata o siri oyiyi ya o siri nriri ya o siri ọ bụ oyiyi ọka ọ bụrụ echi ọ ga-anata ụgwọ ọrụ ya ya ihe a ọ bụ ya ọ bịakwa ka ọ nụbịa ọ bịa ka ọ nụbịa ya ya ọya ọ bụ ya bụ ka ha ji eme ya onye ọbụla bịa asịrị ka na-ewekwa ya ọgwụ etewekwa ya mara ọgwụ ya bụ onye na-eme maka ọ na-abụ emewe abịasịrị ka ga ewe lete ka ochie e mara ma ihe e mere ọ na-arụkwa ọrụ ọgba nga na-azụ ọchị ya o wewe aghụrị kama na ana m asị na achụwara ewute bụ echi ebu ụzọ ya ihe aka mụrụ aka na mmadụ agbaghị ọsọ gara uchi ya ịchụwara ewute bụ onye chef bụ ụzọ gwute kanụ mmadụ agbaghị ọsọ ọ bụ ya ọ na-ege bọs studio ego bọs studio